Igbo bụ Igbo, anyị abịakwa mụ bụ Maazị Obinwoye, onye isi ndị ozi Omeniigbo, onye ejikwa Omeniigbo wee mara. Anyị ga na-anwa oke anyị n'ịkwalite asụsụ na omenala Igbo, nwa akụrụngwa dị iche iche Igbo ji eme aga. Anyị na-ewepụtasị ya. Aga m iwelite akụkọ ifo ndị Igbo kpọrọ ya folk tale. Akụkọ ifo bụ akụkọ ndị nna nna anyị ha kọbara, o si n'aka fere aka ruo anyị aka, ha ji enwe ya nkụzi. Ọ na-abịa ekwu maka akụkọ ifo, ụfọdụ n'ime anyị achọ na ụmụazị ihe ha na-akọrọ ụmụazị. Ọkwa eziokwu, imirikiti akụkọ ifo a na-erunyere ya ụmụaka, mana akụkọ ifo nke bụ eziokwu bụ na ihe mmụta dị na ya asọghị onweghị onye ọ dịrị iche, bụ na ọ makara ụmụaka ma okenye ma nwata. Ọ dị mkpa mma atụfu oge unu, mma wepụtara unu ofu akụkọ ifo eruzie na ngalaba okwu unu eji aka unu tọọ ịbagasịa ofu ihe ma ọ bụ ihe na-abụ unu mụtara na ya. Akụkọ ifo anyị nwere tata bụ akụkọ Aghụru na ofu nnukwu nnụnụ na-efe efe. Ọ dị otu mgbe n'obodo ụmụ anụmanụ, ihe oriri kọrọ ganide eje enuje ana afụ ihe oriri. Aghụru wee na-agba mbọ na-etigharị ka ọ mara otu ọ ga-esi mee, maka Aghụru bụ na ogbuo obunaga ya na ndị bie enwe ike wee gbaazi kpagharịkata, onwebe afụrụ ihe oriri. O mesie o nwere nnukwu nnụnụ na-abụ ogologo bịa bee na-akụba Aghụru. Agụ nnụnụ ahụ wee gụọ ya, mana ụdị ụganị dị n'ụdị agụ gụgoro Aghụru anyị achụ n'ime mgbada ọsọ maọbụ ene. Ụmụ anụ niile ọ na-ada achụba ọsọ, ọchụ ha na-agbakwa ajọ ọsọ, anya ma na-agbakwa ajọ ọsọ nke ọchụba ahụ ma jide ha. O wee si ka ya gbaba mbọ mara otu ya esi mee ka ya nwee ike nweta nnụnụ a. O wee pụọ. O wee bụ na o nwere ebe apịtị adị. Aghụru wee ruo ebe ahụ wee nọrọ ebe ọ nọ na-elegharị ya wee na-efu na ụmụ idide dị ụbara ebe ahụ. Aghụru ahụ eri n'idide, kedu ihe ọ ya eme? Aghụru wee nwa ọkụ o wetara wee were osisi na-akpa idide ahụ, na-akpa n'obodo ahụ. Tupu na esi n'obodo ahụ o jee na ọkpajuo n'ọkụ ahụ, idide ju ọkụ ahụ, o buru ya nataruo. Unu ma idide bụ earthworm n'oyibo. O buru ya bụ idide wee bataruo wee chebirikwa nnụnụ ahụ na-agụ bịa bee. Nnụnụ ahụ wee tụọ, o wee sị nnụnụ ahụ gbarata ka ha karịa. Nnụnụ ahụ na-asị ya nke a na-aka ọsịa na elu, o wee chee ya idide ahụ n'ihu. Aghụru mana nnụnụ na idide na nnụnụ na-ejere ha na-atọ ha etu idide sikwa ata azụ dị na mmiri, etu ka o si atọ ụmụ nnụnụ efe. Idide wee tie ebe ya si enyi m Aghụru ya chọọ na idide ka ya rie. Aghụru wee sị ya ma gịnị ha bụ enyi ya, chọkwara ka ụtọ nnụnụ sie ike karịa. Mana ime mụ na idide ọbụla ya tụpụ ofu idide ọbụla n'ihi ya kachie ya nke ukwuu. Aghụru si ya nnụnụ ahụ wee sị ya kekwa nkirika ọsịa na otu anyị esi wee mee ya bụ ihe. O wee gaa, nnụnụ ahụ onwe agụ ji ya kwue. O wee sị ngwa ka enene ka m gwara ya okochata ofu idide na ntọntọ ọkụ ahụ ferie ya. Nnụnụ ahụ tụọ ozugbo buru ya kpachi ya ofu nke ya etu esi wee. Mana ka o si ọ na-abụ kpachi ya wee tụọ na ọ bụghị ọtụcha dọbịa ọkpachi nye ofu nke ya ọ tụọ okwochi etu a ka o si na-ekwochi ya nke ọ na-atụrụ ya. Aghụru na-agbakọ na-ewepụ na-agbakọ, o kwopụta ebuo otu oge ọtụgbuberie ọkpachi ya iri. Mgbe Aghụru jide anya wee fụ na nku dị mkpa na ofufe nnụnụ ahụ na osochara na ndị ọkachiri Aghụru mesuo ya. Aghụru emesuzo ya ka ọ fee nnụnụ ahụ efe m ọzọ. Ọ ka na-achọ ka ọ nọ ọnụ ka ọ fee ya. Aghụru ghọchie ya. Aghụru aghọchizie ya, agbuo ya ozugbo.
nnụnụ isi akwa nka gịnị maka na aghụrụ bụ n'isi ka ọ na-atado anụ ọ na-atawu aghụrụ buru nnụnụ na ndị Igbo wee gbaazi mma achọzi gị bụ onye Igbo gere ntị n'akụkọ a ka ị tụnyere anya na ngalaba okwu ihe ịmụtara ihe mmụta dị n'akụkọ a dịka nsikwu onye dere asụsụ Igbo nya adịkarịchara mana ka ị hapụ isi na maka na ịmaghị ede Igbo ihe ị chọrọ ịtụnye na ya dịka ihe mmụta na ya dee ya n'oyibo na ya anabata ya ọ nwụrụ ka ọ ha n'ọnụ n'izu ọzọ anyị wetara n'aka ọzọ ndewo ndị be anyị